Dr. Chris Nwabweze Ngige onwedi fenza lili ko kalinia nne gị bịa na Biafra ebe mepere ọnụ wee sị na Biafra agitation dị meaningless na Nnamdi Kanu dị meaningless no bịa kwụsị Biafra agitation kem na echiga jagbana ka ọ bara gị n'ime mmụọ ha mgbe ndị nwụrụ anwụ na oge ahịa ya pịagara gị taa ha ga na-echi gị ajagbana ọ bụ ihe mma m gwara m sị m mmemme ka m na-eme nwụchana nwunye ke filu na ọ bụ ihe efu maọbụ nọkịta n'ụbọchị ma nwe ha na-achọ ọchị ọ bụ ihe mma m daretịrị m ka m na-eme maka na ihe m na-eme bụ ihe mmụọ mana agbaga ha na m na-echi gị ajagbana tere ihe tere mma na ọ bụ ha chiri gị kwa ya ndị fulele nwụrụ n'oge ahịa sokwunye n'oge ogeruwe unu chiri na anyị ndị South East Governors na-confess nke na-echi Dr. Chris Nwabweze Ngige ha na m na-echi gị ajagbana ha mgbe ndị mmaga na-echi gị elu unu bụ ndị South East Governor de ndị Senator unlele put together unlele ka m na-echi ajagbana ndị nlele nwụrụ n'oge ahịa ga-echigiri unu ihe a ga na-echi unu ihe gbogbogbogwe until you confess your sins. Dịka gị bụ nwoke na-ekpu bicycle seat ị na-ekpu bicycle seat n'isi Dr. Chris Nwabweze Ngige ga-ekpe m ọnụ ka me Biafra agitation meaningless Chineke bụ ọgọ ọnụ mgbe m gwara gị agbafụta asị na ụmụ chi na-atọ ọgaranya ọnụ na ọgaranya anyị nwere na South East enweghị uche nkwa m nụ na ndị ọgaranya anwụ ma nke mgbe ụwa nke mgbe arụrụ ahịa mgbe ndị ọgaranya ịnwụ mara na-egodo ihe gị bụ Minister of Labour na-ekwu ị na-asị na Biafra agitation the meaningless ha na m na-echi gị ajagbana ha mbịga na-aga na-echi gị n'ime mmụọ na-ehe ha na-echi gị ịnọta n'ọfịs gị aga na-echi gị ọ bụ ihe mma m gwara m sị m memere m na-eme ha mana ọ bụ n'ụbọchị m n'ufile na ọ bụ okevu na ọ bụ gav be m na-akọ nke m na-echi gị ajagbana nlele ọ dị South East Governor nlele ogburu ọkwara ọbara nlele egbufuru na Biafra land egburu 5 million people na Biafra land ọbara hediri n'isi ụmụmụ kwasịrị ụmụmụ bụ ka dị n'isi ha ndị akịrịkpakpa onye na otu n'isi ịfụta ekeme Biafra agitation meaningless Chigubogonu ị na-arụ ndị Fulani Caliphate ọrụ Chigubogonu anọsha ndị anọsha Chigubogonu Chris Ngige fọ imepe ọnụ ya asọ na Biafra agitation the meaningless ezinụlọ gị ọbara nlele 5 million people nwụrụ ya dịrị n'isi gị isi ụmụ gị kwasịrị ụmụ gị mbelefu agbụrụ gị ejegbetele ịma gị ọbara ha kwuru n'isi isi ụmụ gị kwasịrị ụmụ mụ na agba gị is not a curse but is a promise ọ bụ ihe mma m gwara m sị mmemme ka m na-eme ọsọ n'ụgbọ ọchị gbere n'uchi m ọchị mana ọ bụghị okwu ọchị ụnọ ghọtara abụghị m ordinary person na ọ bụ chumudumeje na adịmala ya anyị na-emebi ihe mmụọ ọsọ nwuchimu n'ihe ngwu na afọ ya metụtara unu ndị akịrịkpakpụ mmadụ keta imepekwe m ọnụ gị ọzọ sune Biafra agitation bụ meaningless na akịrịkpakpa gbawa gị isi ị na-ekpu bicycle seat n'isi ọ ka gị mmadụ ji ekpufe anụ ọsha anụ mpama afọ ọnụ dịga rag anụ ọsha vụrụ afọ ọnụ n'elu ivu afọ ọnụ white n'ime gị akọ n'uche anụ ọsha